looking for me. I cannot see anything. They're just walking from somewhere. Just want you to talk. I'm going to tell you a story called Gini Mere Waiga. It means the sequence of events in life from one thing to another thing. The response is Waiga, Waiga. Gini Mere Waiga. Ukwa Daburu Waiga. Gini mere ukwaho. Mpo mara ukwa. Ukwa daburu waiga. Gini mere mpo. Akika tara mpo. Mpo mara ukwa. Ukwa daburu waiga. Gini mere akika. Akuko tara kika. Akika tara mpa. Mpa maura ukwa. Ukwa daburu waiga. Gini mere okuko. Ebe puru okuko. Okuko tara kika. Akika tara mpa. Mpa maura ukwa. Ukwa daburu waiga. Gini mere ebe daburu ebe puru okuko. Okuko tara kika. Akika tara mpa. Mpa maura ukwa. Ukwa daburu waiga. Gini mere ebe ọkụ rejiri ebe
ọkụkọ tara akịka tara mkpọ mawara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere ọkụ mmiri manyụrụ ọkụ rejuru ebe tagburu ebe gburu ọkụkọ tara akịka tara mkpọ mawara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere mmiri ala mechara mmiri manyụrụ ọkụ rejuru ebe tagburu ebe gburu ọkụkọ tara akịka tara mkpọ mara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere ala akịka pụtara ala mechara mmiri manyụrụ ọkụ rejuru ebe tagburu ebe gburu ọkụkọ tara akịka tara mkpọ mara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere ahịhịa mmadụ sochara ahịhịa pụta n'ala mechara mmiri manyụrụ ọkụ rejuru ebe tagburu ebe gburu ọkụkọ tara akịka tara mkpọ mara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere mmadụ sochara ahịhịa pụtara n'ala mechara mmiri manyụrụ ọkụ rejuru ebe tagburu ebe gburu ọkụkọ tara akịka tara mkpọ mara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere ọnwụ Chukwu mere ọnwụ gburu mmadụ sochara ahịhịa pụtara n'ala mechara mmiri rejuru ebe gburu ọkụkọ tara akịka tara mkpọ mawara ụkwa tagburu nwanyị ga. Gịnị mere Chukwu gburu the end? Kedu onye ọzọ nwere ihe ọ ga-akọla anyị? Anọ m ebe a. Gbapụta ka ịkọla anyị akụkọ. Gbakọọla m ya aka.
really sunny out. The first wife sang this song, and Mana Mana came outside thinking it was her husband, but instead she melted on the rocks. So that evening when the king came home, he sang the song, and Mana Mana didn't respond. So he looked around and found nothing but a puddle of oil. So he collected the oil into a pot and took it back to the native doctor, who after another 7-day ritual, fixed Mana Mana. And she told them that it was the first wife who was banished from the land. The lesson that we can learn from this is not to be jealous. Igbo. Put your hands together for them. It's not an easy thing. For the kids one more time. I want to bet that they took you home a little bit. They schooled you at home a little bit. Something you forgot, right? People never Ejim not gonna have Kurulu. There will be more of this coming up.